Ụkwụ adịghị akpọ mmadụ n'ụzọ ochie. Ọ bụ na ntụtụ ụkwa ka esi amata onye ga-abụ ubu nri. Ọ bụrụ na afọ tụta ime otubo agba ama, ọkụkọ na-akpa nri na obi onye ohi nọ ite ofe nso. Ọgụ nduru adịghị agbapụta ọbara. Onye kwụrụ ụdọ bụrụ ụbụ ọnwụ. Anụ ọhịa na-adịghị ike ọsọ adịghị eje ịkpa nri n'ehihie. Udele sịrị okenye anwụchala ka ụmụntakịrị hapụ iri ya kpọọ ya egbe. Ọsa gbajiri ọdụ ya arụọla mma ya. Ụra amara ozugbo adịghị ezeta ya ezeta. Aka mkpụmkpụ adịghị ekwe mbe eweta ihe dị n'uko. Mgbe dimkpa lụkọtara ọgụ bụwa asọ, ị mara na ike ọgụ agwụla ya. Ejula sịrị na ụmụ mmadụ na-asị na ya adịghị ike ma ọ dịbeghị onye ọbụla na-esi n'ihu ya ejide ya. Onye bu mmanụ adịghị emesu ahịa. Nwa dibịa mkpụrụ ego na-ebu nke ọgụ ego ụzọ agbaju akpa. Nwata jụọ okenye njọ achịcha, okenye ajụọ ya njọ amamihe. Onye oke amamihe na-anwụrụ onye nzuzu. Ọ bụ ụbọchị mmadụ riri oke ji dị n'ọba onye ọzọ ka o riri nke dị na be nke ya. Ọ na-abụ asọbala onye isi anya, ọtakpọ azụ dị n'ofe. Onye chi ya dere na ọ ga-abụ ogbenye, ọ mụtagodo nwa ogbenye alụrụ ada ya. Mmanụ tụkarịa ji nwata, o zoo ya n'azụ. Aga amalụ abụghị nseke, ọ bụrụ akụ eriri eri. Onye kuchiri nwunye nna ya adịghị ama ihe ite nkwụ na-ada n'ahịa. Agwa nwata na a ga-egbutere ya ụkpana ma a na-alọta ọrụ, anya atọ ya n'ụkpa ebu alọta. Ọ na-abụ agụụ jide ọgaranya, ụmụaka asị na ọ dị n'ụra. Aga akpọtụrụ adịghị mma ịda ụbịam. Adịghị amụ ịgba nkịtị amụ, kama ọ bụ onye nụ aha ya o mee ka ọ nụghị. Nwa dibịa hụrụ ụmụnna ya kwakọrọ ngwongwo ya amaghị agba afa. Ọ na-abụ nwoke anọghị mma ewere ihe ọ na-asọ chere ya ọjị. Adịghị egbu agụ asaa tupu dike azaba ogbu agụ. Enyi zogburu ọkụkọ adịghị mma esi na ya na ihe mere. Onye kpujere ewu n'oke bụ ọgọ mkpi. Onye ọnya juru ahụ na-agbara ijiji ọsọ. Akwọ onye ụjọ mmiri, ọ sị na ọ bụ na mmadụ adịghịzi awụ ahụ n'ụgụrụ. Ikuku tọrọ ịzaga n'ije ụwa. Anụ aha ya na-ewu ewu adịghị eju akpa dinta.